Hey, Jehovah, where come now? Okoso? Hey, Jehovah. Can I mean, I talk on my go? Oh, to share for you. One not to hang a month that come to a woman. And so it's not a So, okay, a lot of cake, but I from village. Where was on this? I might want Cameroon. I village about home, no, I don't know. Then come. Who get you to Organ, if or not, Sapuna. Eh? Organ. You know, who gets shot, Mamma. You know, who gets shot, Adamma, that's not Mother Cataramu, and with them she all the way from village. Mutezenga, come on, Yamma, come to a boot to come stay for my stress down. Because now I come lazy. I said, no, that I hang Yamma. Cables on Yamu. Any of my problem. Give me drink. I don't got any more money. Bam, the kind of the open and in on my garden. But she share her inside. Did you let them can just a book or there one pocket? And let me hold the banner can one name. My oldest number only to go. Here we got a couple cages in mine. You call me a man number. Because I can't this early boiler, a quick my okoso. Eh? Just here by your kumanya for now. It can have to go there. Can't borrow carrot and deep player in a village. Kita na in township ebe a Port Harcourt ị ga-amụta ka esi na-ekweme na ihe ọ ga-abụ ime ka ime kenye ndụ gị aka hapụgodi ihe banyere mmanya for now nsogbu adịrọ afọ ya abata n'ịsa ka ịsagodi nke wa ahụ rie nri nna mbata ịsa dị men ka ịsagodi nke wa ahụ rie nri o nna hey Chineke nna onye kere eluigwe n'ala akwa ịhụnanya ya na-ekwu na ihe a m na-ekwu ihe obi m na-agwa m n'ọnwa eziokwu ebe nwunye gị ozugbo m bịara ya achị m pịam mebia ga-asa nye m mmanya no nye m nri mụ bịagodi bịa ga-asa kụnwachikwa ebe isi ugbu a lopụta ahụ mebia bịa ga-asa so mmiri akara aka m ịkwọchara na ma aka m na gị oriri gị ịkwa aka gbagia na galọn bụrụ gaa Port Harcourt bịa ebe a bịa ji akara aka m mere ọgwụ ego nke ahụ ezughụrụ gị onye asịsị gị ụgbawo mụsataziere na unu na-eche ka m bịa ozugbo ihe mbuze a ga-ebuzo eje eme m welcome ọ m bịa saa ahụ sapụta ọnụ mmiri ka ego ọ na-emekwa increase ọgodo awọ kwesị nwere dị mgbanwe nsogbu adịrọ anụgo m ihe kwuru mgbe izuru chi ike na outside natural fresh air ịbata inside nnukwu ọga nka just bata be m na o nka just bata my house na ka just bata na asị m gasa agaga ọ kpọọla gị ka ọ mara ma asa na ma ahụ ka ibutere mmiri m jiri saa ka just bata be gị m ga-ahụ ihe nye mere m ji eze kapụ oyi